na chọọchị ka abata wee buru mmadụ 177 na Nigeria. Do you understand me? Mmadụ 177. And onye a na-worship na chọọchị ahụ bụ a spiritual being that sees everything, that is everywhere, and that can do everything, and that can stop anything. Do you understand what I'm saying? Now, na Vanguard News Online also that na Kaduna, names of 177 abducted worshippers reviewed. The names dị online, ị nwere ike gaa for the names. Now, wee bụ that na also that ebe a that na Abuja, the identities of the 177 persons are kidnapped from ECWA Church and the Cherubim and the Seraphim Church 1 and 2. Do you understand me? Now, onye a na-worship na that church bụ spirit being, a religion to introduce mụ na gị na-abụọ nwere power that can see tomorrow. Do you understand me? Spirit being merely ike nke ọnwa na-akpọ Jesus. Efefa na worship ebe afọ, and that God afọ mma mgbe ndị agha abịa na-apụ ndị akịta na-eme meeting afa ga-abịa nya bụ ije. Get my point? And Jesus knows na ndị anọ somewhere wee na-eme plan ka abịa bụrụ ndị na-worship here, but he could not do anything. Eventually, these people now were succeed wee bịa wee bukọrọ the worshippers, 177 of them wee narie. Ọ gbana na news na onye ọbụla is crying out to government, bụ human being like you and I, to protect the lives and properties of ndị Nigeria. Onwerezi onye na-achọ Jesus, onwerezi onye na-achọ God or Muhammad ga-apụta na-agwa unu eziokwu. Do you understand? But the reality of life ga-akụrụ gị aka that day ka ị ga-ama that na Jesus enwere